Phase 4. Ghọta what I'm saying? It's been designed. Alụsịla etu a ga-esi akụtuo ife niile na ebe a rụọ ya. Alụsịa ya, factory agbara bata, akụtuo phase 2. Alụsịa ya, rụọ phase 3, rụọ phase 4. Gawakwa. Okay, etu na building si ga-adịsị na-aga. Ah, ekwukwara. Ịbụ ka a na-akụrụ Soludo aka. Efu etiti ya niile, ma water fountain, ma ibe niile ga-adị n'etiti. Ụlọ change your mind. Okay, by now ama m na some of unu ga-aghọtago the kind of power a governor of a state possess, because eme m video kọwara unu that na governor of Anambra State wụ Charlie Nwa Mgbafọ nwere legal power ime ife ọbụla ọ chọrọ ime in public interest na main market Onitsha. Some of unu na-aba mba na onwero such power, na onwero the right ịgwa gị ka ị ga-esi wee zụọ afịa gị. Mana akwa ifuru ife o present ndị ime afịa so na one a very very that is reason, that is ọ ga-abụ present ye ọgwụnụ si ebe a pụọ na ọ chọrọ renovate that market, onye ọbụla akwalaba. Ịghọtago? Na o nwere ife ọzọ m chọrọ ịgwa gị ebe a, because ama m na ife o presentịrị ama ndị possible na ten ọ nọ na ya, na o nwere ike ọ bụrụ another governor. Mana o nwere ife o kwuru m chọrọ ka that is ijikwa na egwu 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 ebe ahụ. Ọ sị that na ọ bụrụ that na ịzụrụ afịa na oge revoke ya shop, ijiri etie pray, ị nwere ike itinye onwe gị na tight corner, I'm telling you. Do you understand me? Ole si na Charlie Nwa Mgbafọ enele anya just gbuo unu nkịtị. Do you understand what I'm saying? Ehe. Now, ife nche na ndị mafia suppose ihe itinye uche, that is pressure na ya, na bụ ebe a na-ekwu okwu na because of insecurity ka so many of our people ejiri apụta afịa, ka a mara ife a ga-eme. At least so many places, ịghọtago, na Ọnịcha, mana Atarịtịrị, Nkwere Junction side ahụ niile, ịghọtago, enwe enough security there. Do you understand what I'm saying? Because o dogo gị anya kịta na ịgbagharịcha na Soludo nwere power to control main market. Ọ bụlọ ngị nwa as an individual maọbụ onye na-asị gị jebe court. Ama m ịghọta ife a m na-ekwu. Ihe a bụ ihe m na-achọ ka ịghọta, mana oge afọ m na-ekwu ya, unu na-akọ ọnụ. Ịghọtara? Na ekenekwenụ m unu.